makwara nje munume no gbugbo na elugbo ebu na ele nwa atụrụ ilo egwa nso na adị na anyị mma ọba rọọ ekele bụ ọja adịlị ya mma ọba onye bịara ebe ọja adịlị ya mma ọba oke bịara ebe nwa bịara ebe ọja adịlị ya mma ọja abalị unu na ndụ ọba ọja abalị unu na nwa ọba ọja abalị unu na ego ọba ọba kpara ego nyere ego ọba nyere nwa nyere nwa ọba anụ bụ esi na ndị agha mere m na-adịrị unu mma ọba mmatakwana na emere nyere m ụlọ ebe akarị ọkwa ma na ndị maka na agba ngị bụ chukere digba m kwụsịrị adị ndị agha mere m mma ọba ndị agha mere m ya nọ n'obi aja ka mme ibe ọ bụrụ sa akpa na emere m ya eju ibe bụ tro siji bụrụ aka aga ma ndị ego dị ya ma ndị omekele dị ya ma ndị ka ibe nne mere ya na agha mere m eju oke ji na afọ mkpụrụ ga-aga